ọhaneze ikwu n'ibe ndị ọma njem ọnụ oge erukwala ọzọ n'isi mbido TV oge ahụ anyị ji agwa unu akụkọ iri gbara elu. Gerenụ akụkọ iri gbara elu n'ụbọchị taa. Akụkọ nke iri, oge ahụ Imara na a na-ele gị ma na-akọ ọ bụ Iniedo kwuru nke a. Ndị be anyị, ọkwa unu siri na ụkwụ na-aga warawara na anya na-ele vamvam na-ele ya. Onye na-eme ihe onyonyo amara nke ọma bụ Iniedo egosipụtala n'eziokwu na ọ gbasaghị ya o, n'ihe ọ sọrọ ụmụ ụwa ha kwuwe na nke ahụ agbasaghị ya. O gosipụtara nke a site n'ihe onyonyo o tinyere n'igwe mkparịta ụka Instagram ya bụ ebe ọ sịrị oge Imara na a na-ele gị ma na-akọkwa ihe juru ha ọnụ. Ya bụ ihe onyonyo gosipụtara ya ka ọ na-agara onwe ya ije ngala bụ nke na-egosipụta na ihe ọ sọrọ ibi ya towe nwanne na ebeleka ya. Anytime you wind up your waist, all I demand them the grace. Baby, I dey colo for your love. Colo. Akụkọ nke itoolu, Shatta Bundle anabatala nwa ọhụrụ. Onye ahụ amaara nke ọma si mba Ghana aha ya bụ Fidelis Idris ma ọ bụ Shatta Bundle anabatala agadaga nwoke ọhụrụ. Tunde Ednut bụ onye na-eme ihe mgbasa ozi blọg bụ ya kọwapụtara nke a site n'igwe mkparịta ụka Instagram ya. Ndị niile hụrụ Shatta n'anya na-ezibatara ya nnọọ ozi ekele congratulations ka ọ dị ugbu a. Akụkọ nke asatọ, abụ m onye ahụ Chineke gosiri amara. Ọ bụ Patient Ozokwo na-ekwu nke a. Kụziere anyị ị na-agụkọ ụbọchị anyị ọnụ nke ọma ka anyị wee nweta amamihe nke obi site na nke ahụ. Ọ bụ akwụkwọ nsọ bụ Baịbụl na Abụ Ọma isi 19 amaokwu nke 12 kwuru nke a. Onye na-eme ihe ejije amara nke ọma bụ Patient Ozokwo, onye eji Mama G Mama General mara, akọwapụtala ịdị mma nke Chineke na ndụ ya dịka ọ na-atụkwasị afọ ọhụụ n'elu afọ ya n'igwe mkparịta ụka Instagram ka o tinyere ọmalịcha foto ndị ahụ mere ndị niile hụrụ ya n'anya na-ajụ ya Mama G ị na-akakwa nka, n'ihi na ka afọ na-abawanye ka Mama G na-amụke na-aga n'ihu. Nke a mere o ji wee na-ekwu na ya bụ onye ahụ a na-ekwu okwu ya bụ nnọọ onye Chineke gosiri amara. Anyị wee na-asị ya Mama G happy birthday. Akụkọ nke asaa, Drake abụrụkwala onye aka ahọpụta inweta ihe nrite BET Award. Black Entertainers Television Award bụ ihe nrite bụ ọkaibe ewepụtara kamgbe afọ 2001 iji wee kwado ndị ahụ maara nke ha riri n'iti egwu, ime ihe ejije nakwa ihe egwuregwu dịgasị iche iche, ọkachasị ndị isi ojii. N'izu ụka ole na ole na-abịanụ, BET Award agba nke egwu hip hop ga-abịa. Onye kachasị wee nwee ihe nhọpụta nakwa ihe nrite bụ onye na-agụ egwu si mba Canada, aha ya bụ Drake. O nwetara nhọpụta 12 ebe onye na-esota ya bụ Kanye West bụkwa onye nwere nhọpụta 10. Kendrick Lamar nwetara nhọpụta dị 9. A họpụtakwara Tems n'ụzọ 3 n'ihi egwu ahụ ya na Future so wee tie bụ nke a kpọrọ Wait for You. Akụkọ nke isii, Star atụpenyela azụ. Onye na-agụ egwu Afrobeat aha ya bụ Star bụ onye eji Celestia Bean mara, ekwupụtala na egwu ya nke mbụ n'afọ a ga-apụta na Fraịde abalị 16 nke ọnwa a. Akụkọ nke isii, anyị ncha niile bụ ndị arịrịọ. Ọ bụ MC Executive kwuru nke a. Nwafọ ala anyị na-eme ihe ọchị ekwuola ka ọha ya n'ọnụ n'ihi na nwamba sị na ihe mere o ji na-abụ ọnyụọ nsị okpochie ya aja bụ na ọ naghị ara ahụ ihe mmadụ aghọ nke onye ọzọ. MC Executive ekwuola wee sị na mmadụ niile bụ ndị arịrịọ. N'okwu ya, ọ sịrị ịrịọ m ego ma m enyebeghị gị, mara na onye m na-arịọ ego enyebeghị m, ị marakwa na Chineke enyebeghị onye ahụ m rịọrọ. Ya bụ na Chukwuze onye ahụ m na-arịọ onye m, mụnwa enye gị, gị nwa enyekwazie ndị ahụ ị chọrọ inye. Igbo unu ahụlanụ na anyị niile bụ ndị arịrịọ. Akụkọ nke anọ, ọ bụ onye hụrụ m ka m na-ahụ. Ọ bụ Chief Imo kwuru nke a. A sị na ọ bụ onye kelee Sọni ekele ya. Longinus Anọkwute, onye eji Chief Imo Worldwide wee mara, ekwuola sio na ọ bụ naanị ndị kwanyere ya ugwu ka ọ ga-akwanyekwara ugwu. N'okwu ya, ịhụ m mee anya ma ịhụghị m, mụ onwe m ahụkwa gị o, ya bụ ịhụ m hụkwa gị, nke ahụ ewutakwala gị ma ọlị. Ndị be anyị unu anụlanụ.
Akụkọ nke atọ, ka a na-ayọ ụka na-ayọ akpụchala ahụ ọnụ ya ahụ eji wee mara ya. Onye na-eme ihe ejije amara nke ọma bụ Kanayo Kanayo ma ọ bụkwanụ nna anyị Sacrifice dịka ụfọdụ ndị si akpọ ya, akpụchapụla afro ọnụ awụ ahụ dị ya n'agba bụ ihe eji wee mara ya dịka Prọfesọ John Bull n'ihe ejije ahụ o mere. Ihe merenụ o ji wee kpụchapụ ya bụ ahụ ọnụ bụ maka na o nwere ihe ejije ọhụụ ọ chọrọ imepụta bụ nke asị ya kpụchapụ ya bụ ahụ ọnụ eji wee mara ya. Ndị be anyị, o wee tinye ihe onyonyo ebe ọ na-akpụcha ya bụ afụ ọnụ n'igwe Instagram wee sị na ọ na-eme ya maka aka ọrụ ya. Ndị be anyị, unu chere na odogwu Pete Edochie ga-akpụnwu afụ ọnụ ya maka ime ihe ejije? This is what we do for professionalism. Have you noticed anything? I'm playing a role that demands that I shave completely. So I lost my signature, Professor Jumbo Whitehead, for professionalism. And that's what it is. That's what puts you around. Akụkọ nke abụọ, Friday bụ ụbọchị nkwari. Ọ bụ Loje kwuru nke a. Dịka anyị na-agba egwu Mona Lisa, nke ahụ akụgharịrị bụ nke onye egwu Amerịka bụ Chris Brown so na ya. Loje esonyekwala n'aha ndị tiri egwu ọhụrụ bụ nke ga-apụta n'ọnwa Septemba anyị nọ n'ime ya. N'okwu ya n'igwe mkparịta ụbụbụ bụ Instagram, Friday we feast. Obi dị onye ọbụla ụtọ maka nke a. Akụkọ nke mbụ, anyị adịla njikere iwepụta agba ihe ejije metụtara omenala. Ọ bụ Fat Joe kwuru nke a. O nweghị ihe karịrị njikọta aka ọnụ. Ọ bụ ya mere obi ji dị anyị mma ịnụta akụkọ banyere Fat Joe nakwa Didi ka ha na LeBron James na-abịakọ ọnụ iwepụta ihe nlele bụ ọkaibe. N'okwu ya, Fat Joe sịrị, anyị adịla njikere iwepụta ihe nkiri metụtara omenala. Ụdị ahụ ị na-ahụtụbeghị mbụ, nke ahụ ga-amasị gị. Ọhaneze ikwuribe ndị ọma, unu anụla akụkọ iri gbara elu bụ nke bịara gị site na Isi Mbido TV. Echefukwala ịga n'ihu na-ekiri Isi Mbido TV. Ewe m sị gị ka emesịa.